ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo asị m ka chi tata bụ Orie litere anyị ihe ọma. Abịakwa na nkọwa ụbọchị taa, agọgọ ọfọ ejego na tempụl wee gọọ ọfọ n'isi ndị enyi m niile ndị niile na-egburu mmụọ anyị ji alụ ọrụ n'Ugochi tubelu na tempụl anọ, ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, nakwazi ndị na-eche ihu na East wee na-agụ ọfọ for 21 days ka ha na-eketa oke na ọfọ ọbụla anyị na-agọ na aja niile anyị na-achụ n'Ugochi tubelu na tempụl. Ọtụtụ ndị na-eme ihe dị etu a na-enye testimony, mana abụrụ m onye na-eshi testimony. Bido gọwakwa ọfọ ihe wee gaziere gị, na-achụkwazi aja na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-agwa ha nnecha onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ. A sị na ọmaka ya emere unu niile. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu Oraifite nwa Adama anyị na-akpọ alụ. Anọkwa na be nna na Oraifite were na-arụ ọrụ na-azọ ndụ ndị mmadụ ndụ. Abịakwa m na nkọwa nke ụbọchị taa. Anyị ga-akọwa ihe gbasara ọjị, ose ọjị, nzu na edo, ma etu esi atụ nzu, ma etu esi eyuzu ose ọjị, ma etu esi eyuzu edo, ma etu esi agụ ọfọ n'ala Igbo. Anyị mesizie nke ahụ, ejikwa m goje gosi ụnụ ka ọrụ si aga na ya bụ saịtị ebe a na-alụ the new home aboard of Eze-Ana Ugochi tubelu na Oraifite. The new duplex, the beside the temple, both old and new temple. Ya gazienụ. Dịka isi wee fụ, mma akọwa ọtụtụ ihe kwesịrị ịma dịka onye Igbo. Maka ndị nwere ike na-asị onye riri ya mma n'ụkwụ taa, onye abụ njata ụkwụ ọzọ Eze-Ana nchiri dị ha ya esi ọzọ n'ala Igbo. Nkwado ndị ọzọ na-agbakwa eriri n'ụkwụ ụkwa nnukwu ọzọ. Mana Eze-Ana bụ karịcha nọ nnukwu ọzọ ya abụọ bụrụ na ejiri ego jela ana, ịghọtara ya, nso ya karịchara. Mgbe mma atụ nzu ka mma akọwara ụnụ ihe o ji wee karịcha, mana ihe m ji wee kọwa ya kịta bụ maka ndị ya afụ ka esepụtara ụkwụ m ka m wee kọwara ha ihe ya bụ oriri bụ. Ọ bụrụ ọdịnarị eriri. Ọ bụrụ na onye bụ ya bicha ndụ ya bifo ya enye ya na ọnwụ na onye ahụ nwụọ, o nwere mmemme a na-eme bifo ya onye ọzọ ya emie, Eze-Ana ga-eme ya bifo ọ ga-ebie dị eriri. Ebunu ga-adị ya, oke ọkpa ga-adị ya, nnekwu ya adị ya, enwesịrị ji ya adị ya, Arrigator pepper 9 ga-adị, ọjị 9 ga-adị ya, and so on. So nke a wụ for lecture for another day. So mana ihe nji wee bịa n'ụbọchị taata bụ ka m kọwara ụnụ nke mbụgoro. Anyị ga-ebidogoro n'ịtụ nzu. Maka na aka gbanụ nzu ama amanata unyi. Ndị Igbo asị m na ọ ka nkụziere ụnụ ihe unu kwesịrị ime. Ọhịa ka a na-akpọ ọkwa nzu, nzu apadarize, ịghọtara ya. Nke a bụ nke emebụrụ padarize, nke a bụ nzu nwaanyị, ịghọtara ya. Ọhịa ka a na-akpọ edo. Edo ka o doro anyị ihe eji ekwubi okwu, ọ sacramentals n'ọdịnala Igbo. Ịma na ụmụ ihe ndị a wụ sacramentals ka ọnwụ n'ọdịnala Igbo, kwa ịma. Ma ọjị ma ụsọ ọjị, ihe niile abụ sacramentals, ihe eji ekpe ekpere. Ọ bụrụ ọsọ ndị ụka na-enwe sacramental, ndị ọdịnala nwere sacramental mgbe gburugburu bifo ndị ụka ọbịa abịa. Nwaka ntụọ nzu ka efu ka esi atụ nzu n'ọdịnala Igbo. Maka na my mission is to help people live better life. Na nzu abịa na nzu, enwere nzu okolo, ndị na-atụ nzu line 4, onye ọnwụ na-efo na-atụ 4 nzu okolo. Na-atụkwa 5 dibịa ụlọ. Then onye mezi upgrade bụrụ dibịa wa ime ihe a na-akpọ wa akpa aja. Onye awa akpa aja, weda ma ọ bidogoloba dibịa ma ọ ka na-ebido. Ọwa a na-akpa aja
then ọwa a na-akpa aja ọtụba 7 ịghọtara ya ọwa akpa aja ọtụba 7 onye achị ọzọ ọtụba 8 onye achị ọzọ ọtụba 8 onye achị o nwere ụdị ọzọ onye a ya echie mana ọ bụrụ onye chiri ọzọ Eze-Ana ọ ya atụ 9 ihe ọ ya eji wee tụ 9 bụ nke 9 nke ikpeazụ ya bụ nzu atụrụ ana ịghọtara ya n'ebe a nke mbụ bụ nzu 9 ana m atụ nzu n'orie na-ege ntị ka ị na-anụ ihe m na-ekwu ana m atụ nzu n'orie ọkụkọ ka si atụ ya na-aga n'ihu ihe atụ nzu na-aga n'ihu ya atụchighị azụ ana m atụ nzu n'afọ ihe ebido n'ụbọchị anọ na adị ụbọchị ahụ wee bụ ụzọ gụọ taa bụ orie ka ihe ebido na ya tụọ n'orie tụọ n'afọ ana m atụ na nkwọ ana m atụrụ unu nzu na nkwọ ndị a na-atụrụ nzu m ndị afụrụ anya entities of powers ana m atụrụ unu nzu na eke ana m atụrụ unu nzu n'ụzọ ana m atụrụ unu nzu na ndị chiri echichi ana m atụrụ unu nzu ndị ichie ifụna ya atụgo m 6 ana m atụ nzu na ndị bidoro enu like our ancestors ndị bidoro ihe a na-eme ifụna na atụọ m 7 now ọ bụrụ nnọọ ndị dibịa ndị ọzọ wara akpa aja onye chiri dibịa ọ ya atụdewe na 7 mana maka ihe na m chicharụ dibịa chi ọzọ ma atụ nke nji chi ọzọ atụrụ ndị ọzọ ọ atụgo m 8 then tụzie nke Eze-Ana nke mma atụziri ana ka mma atụrụ ana bụ maka na njiri ọzọ Eze-Ana tụọ m nke eme ite naanị efuna ya nọ nzu 9 ịgụọ ya kata efuna ihe ọ dị 9 ọ bụrụ na ịtụcha nke ahazi atụgoro m ana mee 9 iweruzie edo ọ bụrụ na edo enwekwara ike ịpadarize edo apadarize ma ọ bụ isi onye na nzu mana eji apa emere m nke apadarize ka m wee iwe ghọta ihe m na-ekwu enwere ike weruzie edo efu etu si jide edo n'aka na-asị na ọ ga-edoro m n'orie doro m n'afọ doro m na nkwọ doro m n'eke doro m n'ụzọ doro m na ndị ichie doro m na ndị nze doro m n'ala na ndị bidoro elu ịghọtara ya ekwubigo m okwu wee kwuo n'ụbọchị niile ndị a na ọ ga-edoro m n'aka nri doro m n'aka ekpe mmejazie ya were m ya tee n'ihu m na-egerege ihu m wee sị na n'ihu ọma ya akpọ m n'ihu tee na mma azọta ihe ọma n'ụkwụ aka nri na mma azọta ihe ọma n'ụkwụ aka ekpe etekwazie m n'aka marịa ya n'aka sị na aka nchawa ga-abụ nke m ka abụ nzu ntụchazie nzu a ihe ọzọ m ga-emezi bụ cherekwanụ ka m nweta nkwụ ọkụ efu ka esi eji nkwụ ọkụ atụ ya nzu ka m nweta anyị na-abịakwadị nkwụ ọkụ ndị na wetakwa ka ahụ nkwụ ọkụ njikwa nkwụ ọkụ na ịtụcha nzu iwere nkwụ ọkụ wee tụrịa nzu ndị atụrụ nzu asị m na aka marụ nzu maka ihe a m mere kịta na aka m amago nzu aka m emetụgo nzu na aka marụ nzu ama amanata unyi ghọtara ya ọya ka ndị Igbo ji atụ izu maka na nzu obu ife ọma nzu obu ife ọma aka marụ nzu ama amanata unyi mesịa wee sị oke ametago m nkwụ ọkụ ọnya bụ nkwụ ọkụ dị ha ya bụ hot drink wee na-agbakụzi ezumezu mmụọ niile mụ na ha so ndị nna nna anyị ha sebianụ na nna atụrụ ụnụ nkwụ ọkụ na tata bụ orie na-atụrụ ụnụ n'afọ na-atụrụ ụnụ na nkwọ na-atụrụ ụnụ n'eke na-atụrụ ụnụ n'orie
atụrụ nọ n'ụzọ na atụrụ na ndị iche na ndị bidoro ya na-akpọkwa ezumezu mmụọ niile m na-azụ ụnụ bịa were nkwụ taa m na-enye ụnụ nkwụ ọkụ ike wee dị ụnụ wee na-alụ m ọrụ bekwazie ka m na-apụ ọkụ ịtụcha nkwụ ịtụọrụ ndị mmiri gị tụọrụ chi onye ụwa gị si abịa were nkwụ ike dị ya na-alụ gị ọrụ efu ka m si atụcha kpọmkpọm ọ bụgo na ana nkịtị ma ọ na-ana eme tais ma ebe eme simenti o nwere ihe o mere echefukwana mụ nwa abụrụ m onye na-aṅụ họt ịfụ na anụ obere ụfọdụ na kọp nwa chakachaka emetụ m ya niile iji metụ ya niile bụ igosi ya na ọ bụrụ ajọ nri ka i nyere ha so ihe ọbụla i nyere mmụọ ọ bụgo na ịdị aṅụ abụrụ m onye na-aṅụ họt mana nye ya anaha na mma atụsa n'ọnụ gosi na ihe nyere ha bụ ihe a na-eri eri na ọ bụrụ ajọ nri mesizie ikwuchie nke họtụ aga so ịbụ na onye ndị na-eso eme aga ọfọ for 21 days ọ bụrụ na họt ka ị nwetawuru ma ndị n'obodo oyibo iwere họt ikwubuchaji okwu ma ị nwetara nzu iwe họt ikwubucha okwu ị na-atụsa kpọmkpọm ọkwa nna iwu onye bụ na ebe ị nọ n'ime nweta na ebe ya atụ ya nzu na etu a ma ndị bi na township ihe ị ga-eme bụ iwelu nzu etu a lesi etu efere adị ị na-atụ ya nzu ana m atụrụ na nzu ndị ichie ndị egede na ndị mbụ ndị nna nna ya chi onye ụwa ma ịghọtago efu ka nsi wee tụ ya ọ dịka pawuda na efere a imesizie ije fopịa n'ilo ịghọtara ya ma ọ bụ iche obere pepa debe na tebụl gị ebe ị ya na-ekwu ị na-ekwu okwu ị na-ererizi that powder small small na-atụrụ ha nzu imesizi ije fopịa n'ilo fopịa toriti ịghọtara ya ka bụ ihe gbasara ka esi atụ nzu then mana na-echefukwana bifo ibido ịtụ nzu ma ọ bụ na gị na nwunye onye abụrụ nwunye gị dịnecha werukwa ose ọjị jụchaa ahụ gị nke awa ofu then mana nke ọbụla bifo ibido ịga ọfọ n'ụtụtụ ọbụla were ose ọjị efuru ose ọjị na Arrigator pepper ya ka a na-akpọ ose ọjị lụtakwa igote ose ọjị ọfụ bifo imepe ya iwefu ya aka wụ na n'azụ wee kpọpee ya etu a kpọpụ nke a na isi na ose ọjị n'ihe ose ama emenataghị n'ihu ọnya ka eji ewefu aka n'azụ wee na-eme ewu ose ọjị wụ pepe ihe wode ebe a wee sị na ihe ose ihe anya mmiri ọwụ na ama eme n'ihu gị na ọ na-azụ kpọpee bifi wefeta ya n'ihu gị ghọtara ya nke a bụ a single seed efuru seed ya nke a bụ a single seed ka ị na-afụ I pick that seed emechaa mma egosi gị ka a ga-esi yuzu ose ọjị mana ọ ya bụ ka m mesịa vidiyo nke a ka m nwee ike wee tọọ the front camera ka ị wee fụ ka esi eji ose ọjị ajụcha ahụ nke a ga then ka awa ọjị ihe gbasara ọjị ifuru ọjị a nji gbalụ ọjị ikenga bụ ọjị ọbụla gbalụ welu 3 lobes ọjị nwere 3 lobes ifuru ya nwere nkeji 3 ịmana ọjị ikenga mana ọjị nke a gbara 4 o nwere 4 lobes nkeji 4 ịghọtara ya nke a bụ ụba the present na ahịa na-anọ ụbọchị na-anọ ọ nkwado nke nwere ike ịgba ise ewu ihe jupụtara n'ụma ihe juru jupụtara n'ọnụ mụma ọ ya batara ndị Igbo ji agba agọcha ọfa asị ise meaning ka ihe niile ị gọrọ ka o mejupụta mụma ka o mejupụta mova ịghọtara ya ọ ya batara ndị Igbo ji asị ise in Igbo language ise means is a number of n'ihe karịrị ịma na afịa na-anọ n'ụbọchị na-anọba ịnọ ọmụkasazie ofu ịma na ihe ejupụtara n'ọnụ wee mụma so ise ụba wee gụrụzie all those higher numbers so ọ bụrụ ihe dị na ọjị ọ bụrụ maka ọjị ka m bịa ịkọwacha taa na ọra ka m metụkwa aka gbasara ọjị a iwe wetazie ọjị a wee gọba ọjị ewu fruit ndị mmụọ ji ege ntị ya sị na ọ na ndị Igbo na-atụ nsu na-ejide ọjị kwụọ ụkwara ndị mmụọ egebe ntị ịghọtara ya osisi sacred fruit mkpụrụ osisi ọ na-agba ejide ekwubi okwu
mmụọ a na-anụ ihe a na-ekwu maka na o nwere ihe mmadụ na-eji n'aka wee na-ejekwu mmụọ ide ọjị a n'aka iwee na-agọ ọjị anyị agọ n'ọjị ụtụtụ. Ụmụ Igbo asị m na ndụ anyị ga-adị ndụ ndị enyi m niile ga-adị, ndị ụmụnne m niile, ndị enyi m, ndị niile na-ege vidio m, ndị niile na-abụ ogecha vidio m ha tụsara ya ndụ. Asị m na ndụ ụnụ ga-adị, asị m na ụnụ ga-ejere obodo na-arụ obodo, asị m na ife ọma ga-emere ụnụ na asị m osisi fụrụ ufere na-atụ nkwe na ufere ya amapụ ya ọnụ. Asị m na osisi ọbụla fụrụ anyị tụba mfe na ufere ya amapụ ya ọnụ. Ihe m kwuru, asị m na ọmaka ga-emere anyị, asị m na anyị ga-ejere obodo na-arụ obodo, asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, asị m onye chụba anyị ya daa, onye gwọrọ anyị ọgwụ ya sa n'ọnụ sacha n'ọnụ ya nwụrụ, asị m na akakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị, asị m na onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ, asị m ebe ebere ugo bere nkesa ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe asị m kwukwa ya. Asị m na onye si na akwa ya ma acha mpapa ya bara nke ya, asị m onye lụcha onye zicha ya tee n'ahụ ya, onye lụcha ihe ọ ya eme anya ma onwe ya. Asị m na aka mmanụ nzu anyị amanata unyi. Ọ ihe m kwuru. Ekwu ma na achụwa ndị ajọ mmadụ ana ọfọtiwo ndị ilo. Ọ ihe m kwuru. Asị m na onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye atinye ka ihe anyị na-eme wee nwe isi. Ise ego ọjị nke mbụgoro na ọ na-agba abịa n'ọjị n'ala Igbo, eweta ọjị asị na-ekene Chukwu abịa ama na o wetara ọjị wetara ndụ, akpọkuo Chineke Chukwu okike wee kene ndị egere na ndị mbụ, kene ndị nna nna anyị ha, ekenecha Chukwu abịa ma ekene ndị nna nna anyị ha, Angel nke Chukwu, gods of the land, ndị niile abụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ịghọtara ya? Ọnya ka ndị ụka na-akpọ praise kpatara na ọ na-abụ ha bido ikpe ekpere ka ịfụ na ekpere ndị ụka na-ekpe ekpere ebe ịga ọfọ. Yes, ịga ọfọ n'onu Igbo ekpere ewuziri na usoro ndị ụka ji ekpe ya. Ịga ọfọ, ikpe ekpere na prayer they are the same thing. Maka na ịga ọfọ ikwubi okwu na ekenecha Chukwu okike abịa ma kene Angel nke Chukwu, kene ogwu, kene udo, kene ụlọasị, kene ụmụ mmụọ dị iche iche na-ejere Chukwu na mmadụ ozi. Ekenecha ha ayọ ha biko na anyị ụmụazị na-asa ahụ n'afọ n'afọ onwe ebe anyị si mejọsị gbaghara anyị meta ya dị mma, ya emetaghị ya dị mma. Onye ka ndị ụka na-akpọ mgbaghara mmehie. Ihe njikọbara gị ihe a bụ na ndị ụka ndị Igbo na-ekpebiri ekpere ri na-agụbiri ụfọdụ bifọ ndị ụka ọbịa abịa, ọ bụrụ ha m gosiri anyị egwu. Ịghọtara ya? Ayọ ha mgbaghara. Onye ka ndị ụka na-akpọ mgbaghara mmehie. Ọ bụrụ na anyị mesịzi ha ayọwazie etu o si dị anyị n'ihe ọma ga-emere anyị kwọ na anyị ga-apụtakwa n'ihe na anyị ga-ede ude si ihe anyị ga-eri ya bịa, ihe eri ya bịakwa na anyị gọgodo ọfụ ihe ọma dị iche iche anyị gọrọ, anyị gọchazie anyị wee si na onye ọbụla sị na ihe anyị na-agọ n'ọfụ abụrụ ka ọ ga-esi mee ya were anazere mmiri, onye chụwa anyị ya daa. Ihe nke a ka ndị ụka na-agba back to sender. So ịfụ na 4 cardinal point dị na prayer ndị ụka na-ekpe dịbụri n'ọdịnala Igbo na ịga ọfọ. So ikwena ka onye ụka ọbịa na-agwa gị na prayer ya dị small period na ịga ọfọ. Ịghọtara ya? N'ofu mmiri nọ n'ite asụ. Na ekpere anyị kọvarụ ịga ọfọ ndị Igbo kọvarụ 4 cardinal point. Ya bụ onye si na na-ekpekwa n'ụka kọvakwara. Ịghọtara ya? N'ọha nwa ma o riri egwu n'aka anyị na ịga ọfọ ọdịbara bifo ndị ụka abịa, ndị anyarị abịa. Ịghọtago? So na ha mụrụ fọmụla dị na ekpe ihe na anyị wee mee introduce their own prayer. Ịghọtara ya? So ka a ghara ịbịa agọbaghị n'ụdị na ọha nwa, because the modern prayer ha na-ebe na nwere 4 cardinal point: praising, ịyọ mgbaghara mmehie, ịrịọ arịrịọ, and back to sender. Anyị agwazi ha na n'ọfọ ọdịnala Igbo nwere nke a, n'ọha nwa mụrụ nke anyị weje translate ya na nke ha. Ịghọtago? So ihe nyi wee kwubi ya bụ ka ị dị proud na-aga ọfọ n'onye Igbo ka ị bụ na-ekwubi okwu, na-ekwubi ka ihe ọma ga-esi nwe na ndụ gị. Ihe ị kwesịrị ịma dịka onye Igbo. Ekwuchizie ya bụ okwu na-ewe ọjị, awa anya bụ ọjị ka nwa ọjị a ka ị wee ghọta, nwa ekụziere gị ihe m chọrọ ịkụziri gị. Ka nwa anya bụ ọjị, nwazi ọjị ka m wee kụziere gị. Ọjị a nwalụ, ọjị a gbara ịnọ. Oge onye nwe agbadoro nụ na ọjị gbara ịnọ. Onye nọ ka ya bụ ọjị walụ. Ngwadezie ka nwunye ya bụ ọjị n'efere, etu esi awụ ọjị n'efere. Ewepụta ihe ndị a nwunye ya ọjị wara awa. Ifuru ihe mere na ọjị a nwalụ dị
nwoke na-abụ nwaanyị na-abụ ihe ọjị agbara na ọjị ya ndị anyị na-afụ anya bụ ọjị nwunye nwunye dị ha efere ya ịbụa chewere ihu n'elu wara ịbụa tụrụ nkọ ịghọtara ya gosi na ihe niile m yọrọ na ayọ na-anabatara ya bikos n'elu na ana ekwekọrịtago efere ya the mother head ekwekọrịtago wee chee ihu n'elu na ọjị a efere ka ebe anya si wee ti mba ọjị nwunye gosiri etu ahụ nwaanyị dị ịfụrụ nke a ọjị nwoke ngwa na ya anya ọfụma ịfụrụ ya line ka o nwere ngwa ha nweta nke a nso ka ị na-aghọta nnekwu ịfụrụ nke a nwere line isi ya bụ na isi ya gbajinyere na nke ịfụrụ ka ebe a ya dị na mgbada ya ọ dị straight etu ahụ nwoke si wee dị straight ịghọtara ya ị na-enye anya ịfụ na ọ dị straight nke a tiri mbamba ebe a ịghọtara ya ka ọjị nwaanyị ka ọjị nwoke so etu ahụ nwere ọjị a na ịbụ a na-agbachi ihu n'elu nke a kpudekwa egbudo etu a ka ọ dị mgbe nwara ya ihe m emekịta wee were m ofu nke a gbudoro egbudo tụpụrụ ana si ana be nna m ị bụrụkwara onye nọ na ana mmadụ ịgba ana be nna gị bịa taa ọjị ana ndị nọ n'obodo ha bịa taa na ọjị tụpụ ya ka m si wee tụpụ ya atụpụgo m ya n'ilo eweruzie m ofu ọjị asị m chi m bịa taa ọjị chi m bịa taa ọjị o atụpụkwa m ya na asizie m ndị ichie ebe nne nna ndị ichie ebe nna m bịa nụta na ọjị ezumezu mmụọ niile so m ndị mmiri m ndị otu m ezumezu mmụọ niile na-emere m ihe bịa nụta na ọjị atụpụrụ ha nka the last one na-afọzi inu ata m ya ọ bụrụ na ọ gbara ise ị maa na ihe mmemme ewu atụpụkwara m ofu ndị etu a m bịa akpọkọta my ancestors ndị ichie na ndị mmiri m agbakọtara m ya ọnụ wee tụpụrụ ha ofu ọjị maka na ọjị gbarụsị nọ so ofu a ka m ma atazi fuge mana ọ bụrụ na ọjị gbara ise ị ma na mma atụpụrụ ndị ichie ofu ntụpụrụ chi m ofu ntụpụrụ ana ofu first na ana bụ isi mmụọ atụpụrụ chi m ofu nke ịbụa tụpụrụ ndị ichie nke ịtọ tụpụrụ ndị mmiri m nke ịnọ tazie the last one mere ise ịghọtara ya ịfụna ka esi eme so depending the ameri lobes ibe ọjị dị na ya ga-editamin ndị ị ga-akpọ ọkwanụ na ibe ọjị pere mpe ma ọ na-ịwarị ọ dị ịtọ ịmagọ na ịtụpụrụ ana ofu ịtụpụrụ kpọzie chi gị na ezumezu mmụọ niile kpọkọta niile ọnụ tụpụrụ ha ofu ịtazie the last one maka na ọ dịkọ communion communion yes thank you mma akwụsị ebe a ka m wee kọwaziere oge the second video ya abụzi etu ya esi were yuzu ose ọjị wee jụchaa ahụ gị daalụ Eze-Ana Ugochi tubelu daalụ ihe a bụ ose ọjị nọ mkpụrụ ose ọjị ahụ ihe asị ị na-ajụchapụ ụchụ mmụọ ụchụ mmadụ ụchụ nwoke gbara ụchụ nwaanyị gbara uchi ịbịakwa n'aka gị ụchụ ikwu gbara ụchụ ibe gbara ebe akwa ya dọrọ bịakwa n'ụkwụ achapụ ụchụ nwoke gbara ụchụ nwaanyị gbara ụchụ ikwu gbara ụchụ ibe gbara nwanne nwoke gbara nwanne nwaanyị gbara ntị na-ajụchapụkwa ya tụ aka ihe esi mee chapụcha ya i wee si ọrụ na-etụ ata bụ orie isi na ihe eme antiklọk na ị na-ajụchapụ ụchụ niile agba na orie abụ na orie ị na-ajụchapụ ụchụ niile agba na afọ abụ na afọ ị na-ajụchapụ ụchụ niile agba na nkwọ abụ na nkwọ ị na-ajụchapụ ụchụ niile agba na ike abụ na ike afịa na-anọ ụbọchị na-anọ ebezie etu a wọọlụ dị ịchọ ebe wọọlụ dị etu a wọọlụ na-adị kịta nwere ike tụpịa na near the wall or fence ka eji atụpịa near the wall and fence bụ na the seed is still carrying your prayers ịghọtara ya ị ga-edebe ya ebe mmadụ ọbụla enwere ike ịnyefie especially nwaanyị nọ na nsọ o nyefee ya omego the prayer invalid mana ọ bụrụ na ịtụpụ ya ebe ọ ya na because etu ọ nọ ntụpụrụ ya ebe anwa ikuku will still be carrying the prayers to the spiritual realm so ọnya ịkpatara chọọ ihe atụpụ ya ebe mmadụ ọbụla ya ma enyefewu ya especially nwaanyị nọ na nsọ ya gazie na emesizie mba esepụtakwala gị dịka nsikwa bụ na mgbe m bidoro the project anyị ebe ọ kwụchidebere daalụ agwa nga na ekweburu gị nkwa na m ga na-ewetara the update from time to time ya gazie ụmụ ọdịnala Igbo ngwurube Eze-Ana Ugochi tubelu
ọ ya bụ projekti achọrọ m ka m gosi unu dị projekti anyị ji n'aka ya bụ projekti agwara m unu na anyị mere ntọala the new home of Eze-Ana Ugochi tubelu. That was done on 14th of last month, July. Ụbọchị ngosi unu ngwara unu na anyị bidoro ya. Anyị bidoro starting on 14th. I back at the structure goal. That is a little bit 2 weeks. About 17 days ago, that was structure. As you can see, ihe na ka anyị na ka anyị si wee kwego na nkwa na nga na-ewetara the update. All day nke a na-akụ kịta. Let me take you around a little bit. Anyị sikwa na nkwa na nga na-eme update ka the work na-aga. Yeah. All the king can for the old temple. Yes, passing the new temple beside. Yes. All the king can Akuna Yaba house. I built there 17 days ago. Yes. You can see now they close to the temple. This is the first temple. Yes. This one is the second one. Every morning happen. See the structure how we're gonna be close to or living aboard for Eze-Ana Ugochi tubelu. Yes. Or the house just the duplex. It's not too large like that because of available space. So that what you have. I see. Yeah, a na-akụzi decking, akụzi ya eme piping, ndị conduit for wiring, emesịa ya before weekend na anyị ga-awụnya bụ decking. Onye ka a na-amachi eji plank amachi decking. So ka mba n'ime ka iwe nweta slight view of how the thing is. Yeah, you can see the taking stuff. Yes, this is the kitchen. From water almost right back. Okay. Part of the house. So I'm gonna time I go to here. I was quite thinking. It's quite in Ocho. I was there.